ọnụ ha ji ekwu okwu pụta asị gị afọ nwaanyị na-ata n'ịmụ nwa o ji karịa afụfụ nwere okwu ihe gbasara nwoke ịgbakwa ije nwoke na-eje n'ego makwa ije nwoke jere n'ego ịgbakwa ihe nwoke jere maka ego n'ụwa afọ nwoke tarụ nwoke kpatanwuru ego tarụ even ma onye ahụ ị na-ene sef na ize money nka na o ji bụrụ onye ọgwụ ego ịfụrụ data ọ bụrụ onye agbọrọ ọgwụ ego agwaghị ihe dị na data ọgwụ ego ahụ onye agbọrọ ịma mmenwe ụsọkwa gịnị mee ọ dị saga pepụl ị na-afụcha agwaghị aja ndị a chụrụ agwaghị aja ndị a na-achụ to retain that position ha nọ ịfụrụ ha nọ ya ịma mbụ nwunye so ndị na-abụrụ ya mepe ọrụ especially ụmụ apụtasị gịnị eji nwere eji eyi ebu nwa afọ ime 9 months mmụọ ya nke a zụọ nke a maka kọnkọ im wọnde mma akọrọ unu akụkọ isi ya eji nwa igwe ọkụ